UGWUMBA. Agwụfuru mgbe anọkọtara kọọ nwa agbọghọ si nọ nna ga-anụ mara na o nwere ya bụ ihe enwe na ka ele ya kpatara anyị nwabụ ndị Igbo na-eji azụ ụmụaka anyị ka ha mụta etu esi ebi n'ụlọ. Ịmụtacha etu esi ebi na be nne na nna gị, ịbazie na be di ka ị mara etu ị ga-esi bie na be dịka nwunye mmadụ. Chineke bịakwuru mee n'ụdị pụrụ iche, n'ụdị na nwaanyị ọbụla bụ ezigbote nwaanyị na-enwe enwere ọnatarachi Chineke na-enye, n'ụdị na ọ bụrụ na ịfụ nwaanyị ọbụla bụ ezigbo nwaanyị, nwoke ọbụla ọ sọkwara ya ga-anọ, ọ ga-enwe ike hazie onwe banye nwuo na ndụ nwoke ahụ ma ọ bụrụ na o ruwe isi ana. Mata na ihe anyị na-ekwu bụ mgbe nwaanyị na-eruwe isi, maka na anyị maara na enwere mgbe ọ na-abụrụ anọrọ na be anyị etu a, ikekwe mgbe ahụ bụ nna na-anụtara nwa nwoke nwa aga nụtara ya nwaanyị, ikekwe o ruo n'afọ 7 maọbụ karịa ọ fụdebere ya bụ nwata mgbe ọ ka pere mpe, anụta ya aga na ihe na ụgbọ oroko railway station tinye si ya na iruo na Zaria maọbụ iruo Kafanchan ma iruo Kaduna na Kano. Mgbe ahụ ịmara ugwu Awụsa bụ obodo oyibo nke ndị be anyị, mgbe ahụ na iruo na adịghị ga-anọrọ ebe ahụ chere amago mgbe tren ji eru oru ha n'ebe ahụ ọ kpọrọ ya ebidogo nwa di na nwunye. Afụgo m ọtụtụ ebe o mere a na-ebido mmemme nwe ya, nwaanyị ahụ ruo ha n'isi, ịhụnanya ga-abịa, udo ga-abịa, ha ga-anọrụ bie dịka di na nwunye bika nka. Mana nke tata o nweziri mmiri abara na opi gbogoro, nke bụ na azụwa ụmụaka anyị zụcha anya na mahadum na ebe niile a na-azụ ha atọgbọrọ ghọọ nna ga-anụ, wee bụrụ nsogbu. Gịnị butere ụfọdụ nna ga-anụ anyị na-afụ tata? Anyị chọrọ itinye ọnụ site na ụzọ etu o si bụziri na ugbu a na inezi anya ụmụ nwoke na-achọzi ka ha nụọ maid. Ọ bụrụ na ịma ha mata ya na ọtụtụ ụmụ okorobịa kịta na-anọ na-achọzi nwata bụ maid, rụrụ maid mbụ, rụchaa ya pụta, maka na ụbụrụ isi ya karịrị nke ahụ azụrụ na mahadum. Mụ na onye otu m nọ ebe a, epetike ndị Igbo. Wumba. Epetike nọ Ekene m ọnụ. Epetike ị ga-ebido tinye okwu ọnụ. Enwere nchọpụta emerụ na ọ dịzi ka ụmụ okorobịa, ụmụ nwoke nke ugbu a na-achọzi ebo na mmiri gbuo mmanya mara nke ka arụ, na a na-achọzi ka nwa agbọghọ gbara odibo na ha na-aka eme ezigbo di na nwunye, maọbụ ha na-aka abụ ezigbo nwaanyị ọnụnụ. Tegoro ya bụ okwu ọnụ. Don ka ma ghọtara ihe ị na-ekwu, nwa agbọghọ gbara odibo. Ị asị nwa agbọghọ nwere sense. Nwa agbọghọ ka m bịanụ egbara m ụbụ, nwa agbọghọ anọghọ na eji social media merụ place of birth. Nwa agbọghọ na beer the more important, because he na-ekwu na maid bụ that na maid n'oyibo, another fashion make, they were made M-A-D-E not M-A-I-D, because na nwata ikuzi ọ na-asụ akwa na ahụ onumo training ka ị na-enye free of charge, ọ na-azụrụ na-eme everything training ka ị na-enye, mana nwa gị ahụ ma ife ị na-eme hụ training ka ị na-enye, ị na-azụ ya mgburi. Na ndị na-ekwu bụ ọ dịgo maid dị mara ihe bụ ịnụ di. Ndị nke ọzọ a bụ ị na-anụ ya ọsọ dada ị chọọ maid na adamazakwa ụnụ adamwe esikwo nri ịdakwe nna gị nke nna gị ka eme. Ụfọdụ asọ data I don't date blog guys, nna ya dị blog, nwanne nwoke dị blog, ọnkụ ya dị blog, nna family ha dị blog, ọdade blog guys. So onye wakere ihe o nwere oyeji part of oyeji nwe comparison ya nwe choice. So nwoke jere ịnụ nwaanyị, ife nwoke na-achọ na nwaanyị bụ nwaanyị ya edofọ ya ahụ, nwaanyị nwere home training, nwaanyị abọbata ọmadat na kọp anaghị asị ata wekọ idie mmiri, nwaanyị abụ otichara die nri ọmadat na anụ na azụ bugo na ọtụ ha ahụ iwere ọnụ ile ọma wee egwa nwoke na-enwekwa na ọghọta ihe na-ekwu n'ọtụ nke ya bụ sọ I don't cook other food onwe chọrọ ya nụ. So na the problem abụrụ because not made, not because not the maid, azụrụ ya azụ zụpụta ya ife n'ime. Ọ dị mma. Enwere akụkọ mmadụ kọrọ m ihe a mere na Lagos. Ofu nwa okorobịa bịara ịnụ nwaanyị, ọ na-abịa ọbịakwanụ mbọsị ọ ga-eme ihe na isi chacha ndị
nya bụ nwa agbọghọ ọ chapụrụ na-achapụ to gbata okpuru karịa nya wee buta nri serve the boy na-esi obodo ibe abata kama ọ na-abata kewe wee megide wee kpebizie ka anụchazie oru ka emechara honeymoon wee bata si na ndị committee of friends ndị inakakus committee of friends ga-abịa oriri na bie tata o wee si nwunye na ATM kaadị dị ebe a were ga-agụrụ ịmara ụdị onugbu ahụ ị na-adị na-esi mgbe ahụ a na-abịa siere m ndị onugbu ahụ na ndị oyi m na-abịa tata nwoke a drọpụ pụọ igwe wee jee nga dịga ekunye were fonu kpọọ mama ya si ke nekwa ọ sị ya ịmazi esi etu esi esi onugbu ọ sị nna ịma you know I don't like that and DS no nke afọrọ onugbu afọrọ o wee gaa n'ahịa Agboju wee gote onugbu kpọkwa mama ya ọzọ sị ọ na-ekaita anọghị nso ọ sị mba na enwere ebe papa gị ziri ya n'ọnọghọ ekaita bụ maid ha nwoke ama ha nọ ekaita na-esibu nri ahụ ya na mama ya na-esi nri ahụ nke nwaanyị na-ebute na asaf o wee nụrụ ka ya mekọtara nwata wee họọ onugbu mechaa ya etu o si mee ọ nakọtazi mbọ dị ya n'aka ofu mbọ o fiksiri wee dakapụ ebe ọ na-ahụ onugbu iwe wee ya o wee drọpụ o tesi ọ ka na-enukwu inu ọ nakọta ọsị mba ọ ga na-eninata obere inu after all na bitter leaf ka ọ bụ enweghị ka bitter leaf kwụsị inu o wee were ya siwe bute n'ụmụ okporoko ma anụ ntara anụ ime o mere ihe na kwajuo ihe wee sie oyoko ndị oji ya wee bịa nwoke olotara m egwu 77 kụrụ egwu ahụ na ya nyere nwunye ego onye ọbụla bịa ka a garie nri a ga-eriju afọ tata a wee batazie onye metụ ya ọnụ ọgbọpụ ịta ka mmadụ ji asị gasa ahụ maka na nwoke bịara jụwazie wee chọpụtazie nọọ maid na-esi nri ahụ a na-esibu n'ụlọ kpatara o ji wee jebe na nri ahụ a na-esibu ihe na-atọ nwoke ncha na ọ chọrọ ka ọ na-eri nri n'ụlọ ego na ọ bụla ọ dara ma ya siche odogo ya anya kịta na ahụ na enweziri ndị pụtaranụ dị ụtọ ndị jenzi a enweziri ndị pụtaranụ na-emezi iweta ego esieri ofe onugbu ofe egusi ofe emechaa ya tinye ya na bucket printer ana m afụ ha ma online ịkwụ ha ụgwọ esendi ego ịmana ụfọdụ ụmụ nwaanyị bụ ihe a ka ha na-egosi kịta ego ya ebunye na friji maka na ike agwụ na nwoke ịdị na-aga eri n'ezi akwụzie ụgwọ ọ bụrụ onye ọzọ na-esi nri gị na di gị na-eri ihe na-emegbu tupu akpọbata gị itinye ọnụ n'ihe a na-ekwu bụ na anyị na-azụ ụmụaka anyị ọzụzụ nzugbu wee na-azụzi ndị maid maka na mgbe ahụ ị na-asị mekposhọn na ịsachara efere mezi ihe niile na anakpu enem bịa ụmụaka banụ n'ime ụlọ ụmụaka ndị nke ga anakpu maid a nọrụ na-eme ihe niile o mewu ya mechaa ya ọ bụrụ nke ka na-akarakpori ya ga-agụ akwụkwọ mgbe ha na-agụ akwụkwọ ehihie mgbe ahụ ka ọ ga-eme homework ya n'ime abalị before maid arahụ ụra ọ kụọ na 11 o'clock meanwhile ndị nke ga-ete n'ofu ntụra ịma ha na ọzụzụ ka ị na-azụ maid ka ị ga-agwa gaa ma na eji okpeye na-eji nke a na nke a na nke a esi ofe ọbụla maid bụ ka ị ga-akụzieru ikekwa enwe mgbe a na-akpọta ha a na-esi na kalaba akpọta ha akpọta ha pụta ha na-amabu ọtụtụ n'ime ha na-ama nne esi ịbịa kụzieri ya nke Igbo o siwezie esi n'ahụ onye ọbụla ichee na nwa ya ahụ na a ga-anụ ya maka na ọ medical doctor maọbụ na ọ bụ ihe na ụmụ nwoke amụta n'ihe kịta anyị ada anụzi ụdị ahụ ihe a na-achọzi bụ onye ga-enyeru anyị anụ ọ bụrụ na akpọtara ụdị ahụ ka ihe ga-eme ama m na ịnụ na ama m na mana abụrụ dịka na asịrị gị bịa ga dịka enweghị ndị ba na-akpọ iji ọtọ ya bụ onye akaebe wee daba na ụdị a ka ihe ga-eme one thing but I'm ready to start with maka na amandata echi na ọmụbụ onye izi ya kpọ n'ọtụ si mgbata ụmụ agbọghọ gị ntị ka agwụ ụnụ ihe abịa eme obi eziokwu anyị aragba okirikiri agwa ekwu nkebe eziokwu gee ntị maka na ihe na-ewuru nkịta bụ social media I said, don't I look beautiful? If you can't have me, you can't have me. Have my beauty. Gente, umokrobia. Nwa agbọghọ so don't you see I'm beautiful?
nye mmiri were towel soak na mmiri nye weficha ihu oficha ka ihu epụta ka amara nke bụ nke na powder ka ị na-eje anụ ka makeup ka ị na-eje ị na na-ayị n'anya nwaanyị first thing you make a home bụ ka ị say take care of your home gente ọhụ na isoro ibo na ịmarụ mma na nwere friends na ị na-efix mbọ maybe ị nwere ike rijuo nsị ọnụ ọhụnya bụ marriage ọhụnya meke nwaanyị ị ya mara esi nri mmadụ ka esi ezu ụmụ maka na nke ya bụ ike mụọ nwa izi gbata maid n'anya sometimes ụmụ gị na like maid more than you because na maid always around nke ma bụ na gọọmenti na social media ụmụ gị atọ with maid ha dị incomparable now di gị bata ihe enye obi aṅụrị maka gọọmenti na phone maid na-esi nri di gị alike maid ahụ ụbọchị nwoke ya nọkọta etu a maka na nwoke ebe ezinụlọ home and away ọ nọkọta etu afụ na sọsọ uri babụ na bed ebe maid na-enye nri na-enye everything o jekwa na maid nwe fi ya eme wọsị ya eme na bed ebitere gị na maid anọchi anya gị ibe next maid gị ọmawa gị ntị ozugbo o mego ọtụtụ ebe maka na igbotere ya substitute or subsidize or substitute togen in marriage gee ntị nwaanyị take care of your home ịmaghị esi nri jee mụ bịa kịta mfe nụọ dị and most of you believe na ị chọrọ ịnụ odogwu ibe odogwu ime eji ebu nwunye odogwu gee ntị ka mbụ nke bụ eziokwu mụ abụ Chidi Chidera epetike ndị Igbo ama agba okwu okirikiri ife eji eme maintain odogwu abụrụ n'inwere ogologo ike maọbụ nwee mpimpi imi maọbụ kwaye mbọ o nwere sacrifices odogwu nwere ike ịnọkọta within 20 minutes kpọọ gị sị gị nye na friends ya na-abata bịa dị nne ife o ji kpọ friends ya bịa ka mụ nọ na nwaanyị ọ bataruo ike ọ bụrụ na isiri nonsense maọbụ ị na-ekpọrọ ndị nne friends ya o mere onye abụta ihe na nne ya gosi na nne ya na-atọ ka nne nwaanyị ọrụ ifite ọ maga ebe esiri ya agadi nwaanyị na-eko ngiri ma ije ya kpọrọ then ị na-eche na ọ na-ebu ego n'anya ego ọ na-enye gị outside ọ bụrụ ego ọ na-enye gị inside mara ihe back of your mind ịnụ ha na dị ịnụ dị ịbatago n'ime ọ dị ka nwoke ndị politician chi na-eje campaign ọ ya ga obodo ọbụla jee house ọbụla na-ekwe nkwa na-anyụsịsị na-eke rice na-eke ego o win ha na election gbadagba ịkpọ na phone pịa busy ha ese mebu secretary so he will call you back he's in a meeting o nwere ka ọ na-ebe na tankwobi reason is ihe na nwoke mere gị before ọnụba gị ịbatago n'ime ịbụrụgo permanent member of that house ikwe imeze expect that now na-enye gị that entron na-enye gị before it's not possible and again nwoke bịa n'oge dị ụfọdụ maka na ụfọdụ n'ime ụnụ na-agasa ebe ụnụ nwoke bịa n'oge dị oge ọbụla na-esogharị ya na-asị na adịghị ịgba n'ilo na-asị na adịghị igbo nwaanyị ị na-aṅụ mmemme mbọda that your friends na-afọ ya na-agba n'ilo chọrọ ka ịpụ ka bịa nọchie ị mana most families na-enyi gị nwaanyị your best friend bụ ịchọ ka isi na di pụọ ike ọ bụrụ na di ya aka adịghị ha ọ na ha anụ ọ bịara akọrọ gị ihe na-eme ịmụkwana ahụ ịbaa gị isi ime ha na ime uvu ọbịa nọchie onye ọzọ bịa nọchie gị so biko marriage ị ya amụta ihe a maid na-eme most family mụ ife ha akpọzi maid enwere m ife ịmụta ha n'ụmụazị ha akpọzi maid ka ụmụ gị bido on time nwoke esi aza ụlọ nwoke esi eficha mana nke ma ife ụmụ gị amụta ihe amụta ya because ọhụ nwa gị jụọ maka ka esi ji awaị esi aja eji ọgọgụ ị ya agwa ka esi bacha ya time ejide nka donti nka so ka ibido bere mother because ihe na-eme obere kịta I said that na the man the toxic bụ na most of them bụ na ịmaghị esi nri nwoke si usizie nri say that na I'm not your maid ịmaghị edozi ụlọ sọsọ ihe ịma bụ ala di ejighị ịla di anụ di na nwunye ọ bụ na ịla di problem ya ọkpọ ndị hook up o jide ya ọkpọ ha ma o jee na n'ụlọ akwụna ha enye n'ihe etu ọ bụla o si wee chọọ onye ọkwụ ụgwọ naba ihe o ji kpọta gị abụrụ ka na ịmarụ mma ọ chọọ ndị marụ mma enwe beauty queens ọkwụ ụgwọ ha bịa kpọrọ eje occasion o ji kpọta ka unu make family zụọ ụmụaka ka ụmụaka too n'egwu mana ị nwere so nwa obere imekọta unu olekọta nwoke ọkụ ọ pụọ n'ilo ihe n'ilo ka ọ na-agba ọ biko ọsọ jụọ onwe gị gịnị ka ị merie eziokwu sọ m nwoke dị akpịrị sọ m nwoke gbara ọrụ nkeba mana majority of ụmụ nwoke before je nụọ nwaanyị ọ chọrọ nwaanyị ihe edofo ya ahụ
ogente nwoke pụọ n'ilo anyị pụọ n'ilo eje gbaa wọọ o nwere ike gị na ndị biznes partner o nwere ike gị na ọga gị n'ọfịs o nwere gị na ndị ọbụla ọnụ gbachaa wọọ ị chọrọ ịbata be gị ị nwere peace of mind mana ịbata be gị ọ bụ na peace of mind adịrọ na nke dị outside karịrị ikezi ije ịṅụchara fụ mmanwa Adaobi o sị gị na nke ihu dị eto gbata n'ihu nwoke nụ ikezi bichasịa ụbọ kịrịkịrị aka weta nkwụ gbacharị gị na kọp ife nwunye ya ha enye gị n'ụlọ nwanne ibido gị lose your family so ihe a na-agwa ụnụ bụda marriage na-atọ ezigbo ụtọ mana ụmụ nwaanyị kụnye na-ebe nọ eleta nwoke anya read my lips ụfọdụ ya sị that if my husband cheat I cheat back all the simple if you cheat back onwude gị na inwude ị there's no way about it ụzọ na-abụ enweghị ike ụfọdụ ya sị mụ na ga-eke property ka m gwa gị nke bụ eziokwu ụnụ agwọchi Nollywood ọ na confuse ụnụ ịmere ihe iyi eme nwoke a gị na ake 50-50 onye gị ibi fụnanya ihe bụ Nigeria ihe bụ Africa enwe culture so ka anyị kpara onwe anyị ugwu ife anyị na-emebasị ndị nna ka anyị na-adụ n'ọdụ maka na ụmụ anyị ụfọdụ anụcha anụ ụfọdụ ka ya anụ genụ ntị ka anyị gwa ụnụ nke bụ eziokwu ịche ịnụ di ejighị amaka ma anụ di ife eji anụ di bụ omume gị ihe ime eme ime edozi ụnụ I'm not your maid onye bụ maid gị ka m jụọ gị onye ahụ bụ maid ọ nwaanyị ka ọ bụ o nwere ihe nwere o nwere everything nwere nwekwuzie agba so don't quiz the dance I'm not your maid o si na pit of hell wepụta ihe a obe gị build your home mgbe asị build your home ọha asị oge maid build your home asị servants build your home ihe asị bụ build your home ọ dị mma na mpịachi okwu nke mbụ na anyị nwa bụ ndị nne na nna ebe a ka m na-ekwunye okwu na-aga maka na ọ bụrụ na ị buru n'obi ka nwa gị pụọ echi mee ọfụma maka na n'agbanyeghị etu nwoke dị enwere nwaanyị ga-abụ ọbata o jide ki ya of course ifu nwoke ahụ na-egbe tikatika enwere ofu nwoke bịa nụrụ nwanne m nwaanyị a na-atụ anya na ọ ga-eme nke a na ọ ga-eme nke a na ọ ga-eme nke a ịmatị that man dịcha nwụọ so ofu ugboro mụ na ya na-akpa so ofu ugboro ka o metụgoro nwanne m nwaanyị aka okay and na o metụrụ ya aka bụ na ọ sịrị ya hapụ nwanne ya na ya na-aba mba ya na ori okwu mechie ya hapụ ihe na emecha ka okweghị wee maka iri ofu ụra nwaanyị wee zunye ya n'ahụ na ya bụ na nwoke ọbụla etu ọbụla ọ dị na ọ bụrụ na ọfụ nwaanyị ji kii ya igodo ijide wuo igodo dị mana nsogbu anana maka na nwoke bụ isi mana nwaanyị bụ onu anọ nwaanyị ga na-ebugharị ya na ọ mara ụzọ ọ bụrụ na ọ maghị ụzọ mana nsogbu ada ya bụ na ọ bụrụ na ị chọrọ ka nwa ghara ịnaghachite azụ biko gbaa mbọ zụọ ya etu anyị si azụ maid onye na-ebupụ jeneretọ na ọ bụrụ ndị na-ebupụ ụmụaka ga-abụkwe ha mara etu esi atinye jeneretọ ha mara etu esi ahazi ihe gasị na-eme ya mgbe ụfọdụ ọ na-ewe ha iwe o abịa ị na-emezi m ka abịara m abịa n'ezinụlọ ọma mma na ọzụzụ ka ị na-azụ ya ka m gwụ na eziokwu nwunye m ihe o ji wee m na sikiwan bụ na abịara m n'anya ọkwa Chineke nyere m ya n'ụdị pụrụ iche mgbe a nọ ọ bụghị na agụụ mana onye chọrọ ka onye ọbụla nwaanyị obiọma bịa na a na-achọ nwa nwaanyị n'ebe a na biko ọ mụrụ nwa na a na-achọ onye ga-enye asị ma wife kịta na ya gaa ọga binyere onye ahụ ọ nọ 2-3 years ọ na-achịta azụ na onye nke ahụ ihe na tiome ya about 3-4 places nọzi ebe ahụ wee mụzie ntamụọ imo ma etu esi eshi nri o ma etu esi ahazi ihe ọbụla ahazi ezinụlọ ya bụ na enweghị nke ọbụla kọrọ ya kịta ewetazie ego kịta nke bụ n'ụdị na ịchọzie ka ọ pụtazie dịka odogwu nwaanyị ọpụta that is why ọ na-eji abụ ịna-anya ụfọdụ ndị maid na-ama akwụkwọ mabighị oke maka na ha na-ama na nwoke a kara obi this family kara obi na-akwụrụ m ụgwọ akwụkwọ ka m ghara ọmago na ọ da bụrụ na ọ da ewepụ ya na skuul ha gbaa mbọ na-agụ akwụkwọ gbaa mbọ dị uchu n'ihe ọbụla ha na-eme ya bụ na o si anyị ọ bụ ndị nne na nna n'aka etu anyị si zụọ ụmụaka anyị ọkacha ndị nwaanyị ma ndị ụmụ nwoke kwa ka ụmụ ị ghara ịmụta ụmụ nwoke ga-abụ ekperima apụta gasachi ihe na mana mbọchị ọzọ anyị ga-atinye nke ahụ ọnụ na onye ọbụla bụ nne ma ọ bụ nna kwesịrị ịma na nwa ya bụ nwata nwaanyị obodo onye ọzọ ọ ga-aga na ezinụlọ onye ọzọ zụọ ya ka ọ dị ihe ndị oyibo na-akpọ elastik ihe ọbụla dapụtara ka ọ mara etu ọ ga-esi jikwa bụrụ onye ga-ama na sọ ihe o bu aga na be di ya abụghị na o bu ike
na enwe nwaanyị na-ebughị ike ya bụrụ na o ruo ebe ahụ na ọ ga-enye nwoke udo ọ bụrụgodo onye nwere etu o si nwee ihe sọkụsọkụ na nwaanyị ọbụla maara ihe na-ama etu a ga-esi kpa anya bụ nwoke aka enwego mgbe ụfọdụ na-abụ hapụ Emeka hapụ ya na ama m etu m na-esi ifụkwanye nwaanyị ahụ rute ọkpa ya aka na mumu bọtịn nwoke jiri nwaanyị ihe ị na-akọgodi ọnụ nwoke asịghị mba gị na nwoke kwuo sị ka mụ na nwunye m kpaa ya ihe ọ pụtara bụ na nwaanyị a jikii ya ọ bụghị ka ya mata ka ọ gịnị ka a na-akpọ ọ bụghị ọgwụ o nwere etu a na-esi eme ya ịkpa anyị babụ ụmụ nwoke aka jide igodo anyị imeti ya n'ụdị ọfụma ọgwa na imewe ihe n'ụdị nke ihe na mana anyị ga-adara dị ka mụgwọ aha mbụ Mike Onuvo nke m agakwa apịachikwa m nke m epetike na-epechi okwu nke m ihe ọ gwara ụnụ ka m tụkwasị obere ihe n'anya nwoke anyị nwere mumu bọtịn mana ọhụ nke anyị mebi sexually kpịa aka n'ara ma ọ bụ kpịa aka ka amụ ekene ọhọnye nwa amụ nkiri ahụ nya bụ di na nwunye ka m gwa gị echi ka dị gị bụrụ ụmụ m like mụ ama na esiri m ike nwoke ahata ntị m ata mana nwunye m na-apịa nka remote reason obi umeanị mana ihe abụ family ka a na-azụ na o nwere oju nwoke isi ikuruo ọha na-abịa na-aba it can happen in this house. Which house ka ọ ya happen? My house m na gị mana inwe isi oyi ji nwayọ like mụ nwere ike isi m ọnwụ tata na ihe m chọrọ iri tata mmadụ ekwu na ihe m eri bụ ezigbo ofe ọha ọ bụ na nwunye m ihe ọ chọrọ isi bụ ọkrọ maka na ụmụ ya laikere ọkrọ apụọ m jebe tụgharịba batara mgbede na-abata etu ọkrọ adịgoro nna otu m ezigbo afa ọ sị m na ha ruru ahịa tata ị mana ọha niile dị n'ahịa bụ shelters ka eji wee zu ya ndị na-achọ di ha ya egbu mụnwazi obi m efe ohe nwaanyị afụka n'anya mana from ụtụtụ ọ calculate that ihe ya esi tata bụ ọkrọ kii mana ọ bụ na ọsị m kama ya eri ọha n'unu a kama na ọkwụrụ ka m esi mụ na ya ṅụọ ya ọba anya mana ọ ga-anabịa up till now getting to 30 years anọdị na nwunye ebe onyere ahụ not because na aka m jiri eji not because na ọ nwaanyị bịara ije edi mmadụ ihe bụ ije edi o nwere respect ọ mara na nwoke gbanye elu ka m ga-enata nwaanyị just 1 minute nwoke ọbụla ife na-agbọ ka ncha ọ bịa be ya ọ chọọ ka anything si ebie ọ bụ ha na-enye a peace of mind na tom he won't step out ọ chọọ bata bie ka o nwee peace of mind ọ bata bie ṅụọ mmiri oju ya afọ mana ọ bata bie ya na-agbọ egosiri nye m o were ha n'iwu ahụ o ji wee pụọ jee n'ilo o nweta ihe ọ na-achọ ana ekwensu na agọka ekwensu ya eje pakeji eri ebeta refresher ya nọ n'ilo ị na ha na-eme pịa datụ anụ ka ha bịa na lọmba nke ahụ eteki ova mechara ya gwa ya ezigbo okwu obi ya nabata everyday ọ napụta oje ebe ahụ jee nedo onwe so ihe m na-akwụcha wedat na gị bụ nwaanyị na anya nke ihe na-eme gị si be gị social media anyị akụziri gị ana obere ihe ma ịgbapụ na social media today do you know about my husband I have that ihe ọ bụla ị na-akọ ihe na-eneba bụ ndị agha ndị gbara ọgwụ ebe n'isi none will give you good advice ana ka nkwa natin ịchọkwa good advice nene your mother ọ bụrụ na your mother na-enye nna gị ji na aja ọ manye gị ezigbo advice ezigbo mother ya bụ nke ya bụ ikwucha ọsọ ikwuchago na abe dị gị isi amụma ọ sị gị na abe dị gị na anọbe di ya onye achọrọ ịzụ gị ndị ba ekene m ụnụ Ogwumba aga m ekene n'ụzọ pụrụ iche taa ọ gịnịkwa ọ dị ka ọgụ a bụ onye isi ndị mụmụ ka ode akwụkwọ ka egwu ha na-abụ maka ndị mụmụ bụ ndị ọbụla na-etinyebeghị nwunye ha ihe onye ọbụla a na-abịanụbeghị ikpe n'ezinụlọ ya ya bụ na abịanụbeghị na ezinụlọ mana m chairman fa ọ dị possible afọ one ka ị nọ kịta 30 years ka ị nọrọ ịtakwara m ya bụ na ewu chairman nekwa ya papa m maka before m tie nwunye m ife ụmụ ihe m gwara papa m eti ọmụma m ife na ha na-abanwụchana ana papa m divorce my mom so ọ dị impossible ọ bụ na m fụrụ papa m ebe ọ na-akụ m nne m amụta m ya mana ebe amụtaghị ọ dịrọ possible divorce adịrọ possible gekwa ntị ka m gwa gị gị na m ntị take record asị m nwunye m ụbọchị ọ bụla njechara bata wee fụ nwoke ka ọ dị na n'elu gị na bed m the only thing ya omiwe bụ mma jụnụ unu ejikwa kọndọm adị ama onye abụdobe fọt ma fụda unu jide ha kọndọm bụ unu nchekpọrọ ọkụ because ha makonu ya bụ na BP ana nke a sị na o ji bụrụ na ọ dị ka anya ma DNA ma non DNA ụmụ nkọnọ bụ ezinụlọ ịba ben safe ana m ekute ụmụ nwaazị kuju everywhere ma ndị mama ha just kuju everywhere bụrụ na
ana etum daddy ayram enwe sa ngore nọgide onye na ebe a ụmụaza ọzọ eje adị tọ ọgịnị ka na-akọ kwefuru ụwa atọka abụ mmụmụ mana ọ jụrụ m na nwunye m ya ese because nne nna m eso maka esi mụta ya ọ dị mma n'ikpeazụ epetike gwekwara ụmụ nwaanyị adị ama ama ọ bụrụ na ị bụ nwoke nyona kama na exam ọ ga-enye gị aka nkụ na ọ bụrụ na ị chọọ o nwere ụmụ agbọghọ na biya adịkwa ama ama mụ a nwere mana ọ ka na-agụ akwụkwọ onye ọbụla bịa rafere m ihe ndị a niile na-abịa si chọọchị abịa na-eme ihe na nwata azụchara ọfụma akpụọ na line na-eme ihe na oru ọ bụghị ego ka a na-achọ kama a na-achọ onye isi zuru oke maka na mma nchọ ihe a na-afụghị n'ike nne ewu ama mfụ ya na nke nwe mma nchọ na etu a mụ na nwunye m na-anọ na-ebi ọfụma na emechara na-abịa ekpesara m ikpe ana amaghị m etu nchi zụọ ya mma nsị na ikpe mara gị gị bụ abụ nwoke mana amaara m na ọ bụrụ na anyị mara etu ị ga-esi hazi ya bụ nwata ị ga-eme ya bụ onye ọbụla ka gbagodo nwaanyị ka agagodo na nke epetike na o nwere ụmụaka ụmụ nwaanyị onye ọbụla nọ ibe ịbịa ịchọọ inwe ike zitara m ozi ka nsị ndịri pikchọ ụmụaka ha machakwara mmanwụ ha tụkwara ogo chapụ nne ha dị ọcha abụghị onye a na-eji ka mmanwụ onye ọbụla nọ ibe ọ bụghị onye ọbụla nọ ibe nwata ji aka chọta ihe eme ndị nke na-anụ ọbụ ije China isi m na-efuru onye a asị gị jee ka iche ọfụma mana enwere mgbe ụfọdụ anyị niile mechakwara ya ụmụ mgbe ụfọdụ na-agba apụta like this nwoke ibe ga-ekene gị akpawa igbu nwata bụ onye gụwa ga-ejigoro uche gị mara na ọ dị ka enwere ihe ọ na-achọ ị ga-asịzi ụdị ndị ahụ ha mechie mba ọbịa jajekwu nwa m ha kpacha bikos o nwere ike ihe meji eti bụ na o nwere ike isi nwa na onye adịkwara mma echi niile nwoke asị abịa nwaanyị jee sụọ akwa ọ sị na nna ya asị ya na ọ bụ na ọhụ nna ya n'aka ejeghị mba amakwu m na ịma nsị ị gaghị asị nwa na onye adịkwa mma nọ na enwere onye nwere ike ịbịa mete gị oyi adịghị ama akpọzie nkata ọ na-echezi ka ọ mara ọzọ ikekwa ọ mabeghị oto nwa gị na-agba mabeghị etozi ego ga-esikwe na ọ bịawazie na nke asị nwoke oke n'ezie gị ikekwa ọ bịasara gị moto free ọ fụzie ihe na etu a ka a ga-esi mee ihe because ọ bụrụ na ị na-anya ịfụ na imirikịta ụmụ bọyị na bụ ha gbachaa bọyị ha chọọ ịnụ nwaanyị enwere nke mmadụ kọrọ m achọ ịnụ nwaanyị medi onye a na-eme medi ebe a ọma nnụ nwata ọga ọzọkwa ọga tinye aka enwere ofu onye ọgaranya onye Anambra bụ unu nọ na transport mgbe aha ọ nụrụ na ọ tinyere milion onye ọbụla ga-anụ nwa ya nwaanyị nwa ya ha ka ofu tebụl na nwa ya ha ka tebụl onye ọbụla mee ụmụ bọyị a hapụ nwa ọga na-aga anụ maid ọka ziri ọfụma ọ maka ọzụzụ epetike ndị be anyị ka ọ dụnụ